ngochizi unu kita no mu bụ Madam Salad. Salad, onwere anụ dị, onwere azụ dị ya. Ihe a niile bụ salad. Salad bụ my favorite. Nya bụ ndị masịkarịsị m n'ụwa. Ịwụọ m salad, ịwọsigo. Ma ihe anụwa, nlitere enyi ṅụọ mmiri. Ọnya bụ na awa ejugo m. Ọnya ka m ejuru ezukọ ibu maka na akwụkwọ nri. Ego bụ ihe ekunye na nwere na bowel. Nyekwa nke ọ dụkwa ọcha. Iwe ezu ọcha ị na-atụgbu ebe riri. Olulu nri. Nyepụ iduga eku salad ya ndị ya na fridge. Jennifer. Obinna ya aftan. Jemin. Jebezienu na boys room, unu elitugo ịrụ ka ahụ unu racha. N'uye onye ọbụla na-eli ka afọ gbawa anya. Aṅụli arọ ofe ụrụ. Na di tachanki. Quando dá gato. Abiri bu itacha akwa nke onye ọbụla tachakwa nke ma obele nwa anyị. Onya ihe akwa afụ na itachara nke ihe afụ. Ihe anọba. Bịa nọrọ ebe ka ịtara salad. Bịa nọrọ ebe. Just bịa nọrọ ebe ka ịtara salad. Ịkachara ya afọ. Ọ bụrụ nke a na-abụ mmeri gba ọsọ. Nọrọ mmeri gba ọsọ. N'enyi mmeri ọgba ọsọ tara salad. Bido taria. Papa tava salad. Gị nwa kacha arọ nri na be anyị. Ibelilide nlirite. Ịgba ọsọ. Nyeka ijuru evivi. Mgbe. Ya, mma achọchakwa nke m.
Papi na-enwuchizi ya gị. Papi ṅụkwa mmanya. Ịṅụ mmanya. Nkwa Adaobi nyere gị mmanya. Yes. Anyị na-eme kọmpetishọn ka a mara onye ga-ebu ụzọ tacha. Papi ihe bụ m ụzọ tacha. Dezigodi nke gị. Ọ karịkwa nne. Nke m ruru nne ịwụrụ ya. Papi kachara agụkwa. Dezigodi. Ọ dịkwa ka ihe ebu m n'ụzọ. Nke m karịkwa. Ọ dịkwa ka ihe ebu m n'ụzọ. Ọ dịkwa egwu. Ka m bịa tawa ọsọ. Tawa ọsọ papa. Papi kachara agụ m. Dizika na feeling. Itachagokwa atacha. Ngwa ṅụọ mmanya papa ṅụọ mmanya. Bụrụ mmanya gị ṅụọ. Ịhụrụ na ịgbanigo. Ọ bụrụ na m gbara nkịtị ịgbaba. Ihe a bụ sọ salad. Ọ gwụrụ agụkwe. Papa cheers. What's that? What? Anyị atachagokwu ya okwu aka anyị atachagị. Wow! Papa ngwa aṅụli ara ọsụ. Aṅụli ara ọsụ. Na-enwetala anyị ihe ọma. Ise. Anyị atachagokwu ya na-achọ ọzọ. Salad juli ihe anyị tachala ya na-achọ ọzọ. O julie godo. Ka emesịa.